Ndewon omibonine. Ndewon. I'm Mazi CMS. And Nakamazi. Oh, talk about it. No watching guitar. I know the Igbo CNN. I know inside the forest. You might have ya. No, no, guitar. What is it? One is so quiet. Ani ji obi ụtọ. Obi sara sara. No be jupụtara na polina. Na-ekene gọọmenti obodo a ka ha si nata ndị mmadụ n'oge coronavirus ya. Site na anyị nọ n'aka ndị nta akụkọ anyị. Ya mere ka anyị mara na gọọmenti kere ndị mmadụ ọtụtụ ihe oriri dị iche iche. Ihe ndị a gụnyere ji, rice, indomie na ihe ndị ọzọ. Ndị kọmuniti na-achọghị ka akpa ha ji ofu obi na-ekene gọọmenti maka otu ibe ji enyere ha niile ka ha kee. Ndị mahadum nke politeknik na-ekenekwa gọọmenti maka otu katọn indomie enyere ha niile ka ha kee. Ndị CWO ụmụ nwaanyị ajadu ụmụ nwaanyị ndị dị aka ndụ jikwa obi aṅụrị na-ekene gọọmenti maka ji ole ma onye nyere ha ka ha wee nwa na-ejie wee jide onwe ha. Ofu ji. Ejikwa ohere a na-ayọ ndị niile na-enwetabeghị ka ha nwee ndidi maka na oke nke ha ga-abịa n'ime 2 weeks ndị ọzọ na-abịa n'ọdịnihu. Biko nụ nagide na ji nke unu ga-eru n'aka n'aha Jizọs. Amen. Hey! Ya ka ọgwụ amadị ike. Ofu indomie. Akụkọ ya were ofu nwoke chi ụmụ ise were ofu mkpụrụ ofu indomie nye. Ya ka ọgwụ ya ike. Were ofu ji nye the whole community. Si ha nọ n'ụlọ. Ozugbo abụ nke Amụ na-ebecha ozugbo ama onye ama m ka isi ebe ozugbo chema akọ nke m ozugbo. Ngwa gazienụ ntị. Ndị NDVD ndị eke na-ahụta maka coronavirus etiela mkpu n'okolu maka na ndị ụmụ okoro na agbọghọ ha hapụrụ na isolation center nọzi ebe ahụ na-akwa iko. Eziokwu ọ dị m hụ ya. Naijiria ntọ. Dịka akụkọ siri wee kọọ, a sịrị na idike iko ụmụ okoro na agbọghọ ndị a na-akwa ezigo ịkwatu isolation center. Ha gara n'ihu ịgwa ọha na eze ka ha yọrọ ụmụ okoro na agbọghọ ndị a ka ha nye onwe social distancing n'ụbọchị ndị a tupu isolation center ahụ maternity center. Chineke, Naijiria ntọ. Dị anọ m n'ụjọ. Naijiria ntọ. Anọ m n'ụjọ. Ukwuru m ihe egwu. Amakwa m. Fa akwala isolation center, fa chọrọ ije iko kwatu isolation center. Nke a onye nwaanyị ọnwụna gara ebe a nata okoro ofu nwa nata. Ị ga-asị ofu. Ịma ife fa nọchi ife n'ebe anya na ọ ya onye nata okoro ejima. Anaghị ka eji asị 167 cases. Ọkwa ndị a na-amụ ebe ahụ ka ejidekwa 160 dịka 1000 ana ebubata ibe ebe a na-agwọ gị ọhịa nọ na-akwa iko. Ibe kwuru isolation center, ọ bụrụ fornication center. Isolation center. Enye m ndị agwọ wik ha nọtawa bikọsụ ihe na-agbazi m obi. Fa natawa bịa. Fa nata. Bịa mechaa akụkọ. Metikwana gị ka na-emechizikwa. Mechaa akụkọ. Na-emeti gị akwasabe ihe n'iko. Fa akwasabe ihe n'iko. Mgbakwazie n'iko. No! Kwaba n'iko. Agwọ ọgọ ya. Kwawa iko. Na iko kwatu isolation center. No! Gbaa on! Kwara na gawa. Nonsense! Kwara na gawa ndị ala.